anyị emego agba nke mbụ, agba nke abụọ, anyị ga-emekwa agba nke atọ maka na otoka ka ị mara ọtụtụ ihe nwere ike iji Igbo ịgụrụ wee mee na ihe ndị ọzọkwa ka anyị nwee ike wee nọchite anya anyị ebe niile a na-akpa ụwa ndị ọzọ, mba ndị ọzọ na-akpa, asụsụ ndị ọzọ na-akpa, ka anyị nwee ike wee nọrọ ebe ahụ. Agba nke atọ, kesasịa ya. Ọ bụrụ na ịma ndị ka na-agụ Igbo, dipatmentị dịgasị iche, ụlọ akwụkwọ dịgasị iche, kesara ya ịgụrụ Igbo, ịgụrụ ihe ndị ọzọ metụrụ aka na social sciences and arts. Nwere ọtụtụ ihe ị nwere ike ịga agụọ. Emesịa, aga m enebakwa anya na ndị na-akpọ ọkọrọ egwu Igbo dịgasị iche iche, kedu ihe ha nwere ike ịga agụọ na mba ụwa ndị ọzọ. 36. Human Geography with a focus on cultural geography. This course examines the relationship between people, place, and culture. So you could study geographic distribution of Igbo-speaking communities, their cultural practices, and how they interact with environments, contributing to fields of urban planning, migration studies, and cultural preservation. 37. History of ideas. Nke a ga-enyere gị aka to trace the development of human thoughts across cultures and to the contributions of Igbo thinkers, writers, and philosophers, contextualizing them with global intellectual movements and promoting a deeper understanding of African intellectual history. Igbo as a case study. 38. Indigenous knowledge systems. Indigenous ways of knowing and their application in various fields of life, including medicine, law, and the rest of them. So you could focus on traditional Igbo knowledge system, such as medicine, governance, conflict resolution, and their relevance in modern context, contributing to the global recognition or an integration of indigenous wisdom. 39. Art history, with a focus on African art, Africa Igbo art, case study. So focus on African art will make you to explore and document the artistic traditions of Igbo people, from ancient artifacts to contemporary expressions, promoting them in global art circles and academic research. 40. Peace education. Nke a bụ how education can be a tool for peace building. So developing educational programs that use Igbo language, Igbo cultural values, and Igbo tradition to foster peace, understanding, and cooperations within diverse communities. 41. Cultural and heritage management. Nke a bụ business principles with cultural heritage management. Now, inwe ike ịga mekwu business, mana onwe eji ịzụ ahịa wee mara anyị. 42. International business with a focus on emerging markets. A na-ekwu okwu Aba, Onitsha na ndị otu ya, Alaba International Market, Alaba, Lagos. Ị na-anya n'ebe anya na ya n'ihi na eji ịzụ ahịa mara anyị. Anyị eme ya ka o wee daa ụda, nwee ezigbo mgbọrọgwụ site n'ahịa nakwa ndị gụrụ akwụkwọ. Business in emerging markets can help you apply your knowledge on Igbo culture and language to business strategies, particularly in West Africa. So you could explore business opportunities that incorporate Igbo cultural elements. 43. MBA in social entrepreneurship or business entrepreneurship. Combine traditional business education with social impact initiatives. 44. Linguistics and business communication. So nke a bụ a combination of linguistics and business communication. Ọ ga-enyere gị aka to explore language skills for business. So language skills for business context. The role of multinational corporations where multilingual communications is critical. Looking into some language dominant services like markets, business translations, indigenous expert consultations, cross-cultural training, Igbo business model, dịka ịgbabọ Igbo apprenticeship, nwere ike nebekwa anya na ya. Bridging communication gaps in international business, or contribute to expanding language services that cater for West Africa markets. No mana anyị nwere ahịa, anyị nwabụkwa anyị na-azụkwa n'ahịa. Ị nwekwara ike ịga PhD ma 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 MS na entrepreneurship with a focus on cultural industries. So nke a bụ research-based degree. Ị nwere ike explore how cultural elements, including language impact, entrepreneurship activities, could include Igbo entrepreneurial and cultural productions like literature, music, arts, and the rest of them.
and the role of language in business. 46. MBA in International Development. Nwere ike gaa chọọ business school ị ga-aga mee MBA International Development. N'ebe anya na how to manage projects and promote economic growth in developing regions. You can specialize in cultural aspects of development, including promoting Igbo language-based enterprises or tourism. So 47, MA, PhD, Business and Language Studies. So Nkabo, another interdisciplinary program, explores the relationship between language and business. So in how language impacts international trade, marketing, negotiations, and how the Igbo language can play a role in these areas, particularly in Africa's growing business markets. 48, MA in Cooperative Social Responsibility and Sustainability. You explore how business can engage in social responsible practices while maintaining profitability. So you could apply your understanding in Igbo cultural values and language to promote corporate social responsibility, CSR, a program that promotes local communities. 49, marketing with a focus on cultural branding. Tiger food as a case study. Focuses on marketing strategies that emphasize cultural branding and identity. You could focus on using Igbo local elements, language, arts, festivals in branding products for local and international market. Dika ka Innocence we me Ikenga n'ebe niya. Maọbụ using local product dika Tiger Food ji some local product mee ya ọ bụrụ global phenomena. Akwete na ndị otu ya. Ọtụtụ ihe. Business anthropology. Nke a bụ research-based program. Na intersection of culture, language, and business practices. Involve research into how Igbo cultural practices shape businesses and business models and entrepreneurial behavior in West Africa. This list did not exhaust everything you can go and study. Ọtụtụ ihe nwere ike ga-agụ gbasapụ aka gị meghapụ obi gị mmụta nke ka mkpa bụ inwe mmụta ịgbasi mbọ ike. Ọ bụrụ na ihe na-agụ gị agụ ịgba mbọ hụ na ịgụrụ akwụkwọ so ya pịa aka gị wonata anya gị mụọ ihe kwesịrị ịmụ ka inwe ike wee gaa. Ọtụtụ n'ime anyị nwere first class na Igbo mee nke a jiri ya gaa gụọ ihe ga-enyere gị aka n'ala Igbo n'ọdịnihu ga-akawanye mma, n'ihi na ndị mba ụwa ndị ọzọ na-aga ebe niile agụgasịcha ihe ndị a. Ndị na-agụ China, Spanish, ma ndị anyị na ha nọ n'obodo. Ịbịa n'ụlọ akwụkwọ anyị ndị Asians juru, ha nwa na-agụ ihe niile tech, business na ndị otu ya, na-agbanyeghị na ha anaghị asụchasị Bekee, ọkwa asụsụ ha. Bekee ha ka na-amụ ya amụ, n'ihi na anyị nwa Bekee bụrụ first language, asụsụ mbụ a na-asị na anyị mụọ na be anyị. Ọ bụrụ na ị bịa soro ndị ọzọ gosia, ọ ga-eme Igbo a na-anọchite anya onwe ha na ịbịa n'ebe a na-akpagasịcha ọtụtụ ihe ndị a. Ịbịa na okwu n'ihe akwụkwọ a niile ngụpụtasịrị, ị ga-ajụzi ndị Igbo one bụ ihe na-agụ ya, ọkacha ndị gụrụ Igbo chọrọ isi n'akụkụ ebe nke Igbo, Linguistics and Culture and Heritage wee gụọ ya. Mmadụ one ka anyị nwere? Unu ahụgo na ị nwere ọtụtụ ihe nwere ike iji Igbo ịgụrụ mee. Adịna na-ekwe ka asị gị na ọ ga chọọ naanị nkụzi, naanị nkụzi gị ga-eme. Nkụzi dịka nsi kwuo, nkụzi dị mma, nkụzi ka m na-eme, mana e nwere ihe ndị ọzọ ị nwere ike ga-agụ na ọ bụrụ na ọ ihe na-agụ gị agụ ka ị ga mee. Ekele m unu.